ndị be anyị bịakwanụ ka unu nụrụ maka anya bụ trending video nwata nwaanyị a na-akọwa na-egburu nwanne ya nwoke. Bịazienụ na papa nke nwaanyị a bụ ife unu na-afụ ebe a. Bịanụ ka unu nụrụ ife papa nke nwaanyị a kọrọ ka esi wee gbafa na fonu mbụ ndị Fulani wee gbafa na fa bụ ndị ntọrị mmadụ na fa weta 10 million naira ka e wee hapụrụ fa ụmụazị a na ife ụmụazị a nọ n'aka ndị ntọrị mmadụ bụ 4 days ka fa nọrọ n'aka fa. Bịazienụ ka unu nụ ka ndị sekuriti si wee jee wee kpọọ ndị Fulani si fa na fa ebutego 10 million naira fa bịa were ego. Ndị Fulani abịazie wee jide ofu onye Fulani. Bịanụ ka unu nụrụ ka onye Fulani si wee gbafere n'aka ndị sekuriti witi ị ga-akụnyere ya n'aka wee gbanakwa ebe ndị otu fa nọ. Akụkọ anụnwa bukworo ibuo amakwanụ m ife na-eme na nke ikpeazụ a. Ebee ka ndị agụ na-eche mba nọ? Ebee ka ndị udo ya achị nọ? Ife abụkwa na Anambra State ka ọ na-eme, nke bụzi na ndị Fulani na-achọ ịchụpụ ndị kọmuniti a n'obodo fa, na ndị kọmuniti a na-akọwa na fa hazikwa eje ọrụ n'ime ubi, na o nwezikwa onye egwu na-ekwe ka o jee kọọ nri n'ebe a na-akọ nri, na ndị Fulani na-atọkọrọ fa, na nke agbọkwọ nke mbụ ndị Fulani na-egbu fa, na ọ bụ ọdụrụ nke ịbụọ unu ya bịa ka unu ka fa si wee tọrụkwu ma onye si obodo oyibo nata wee gbuo ya n'ime ọfịa. Ọ bụzikwa na Anambra Steeti ka ife a na-eme bikonu, nke bụkwa na ụfọdụ ya da agbakwazi ọsọ n'ime ọfịa ijekọ nri maka ndị Fulani. Hei gọvanọ ebee ka ị nọ? Bịakwanụ kpokọlụ ndị sekuriti jekwa n'ime ọfịa chụbanụ ndị Fulani, chụbakwa na efifa, welukwa na efifie chụba egwu ojii bifo chi eji n'ahụkwa ndị mmadụ. Nekwa ka fa si egbukpọsị ndị mmadụ. Amakwa m ndị Igbo nọ n'obodo fa na-egbu fa ya eji wee bịa n'ala Igbo si na ndị Igbo anya enwu mmiri tọwọrụ fa iko. Anọ m now ka afa village apapa ọba ofe mmiri ka nọ right now. Ịma o nwere video afro na trend online gbasara one of our brother bụ onye Igbo ndụ Fulani dịka anyị si fụ na social media ji mma were gbuo the young boy. Anyị fụkwala nwatakịrị nwaanyị kwụ n'akụkụ ya na-ekwu okwu. So nwatakịrị nwaanyị anyị fụ na-ekwu okwu bụ ọ dadị ya bụ ife a na lady ahụ ifu na-ekwu okwu na papa ya ba. According to what happened, now the 2 girls, not only that girl, but I will still even go that place. So before I continue to say what I want to say, can I know from his father before anything? So Sabiko, can you tell us what really happened? On Friday. Friday, yes. That my daughter now one bịa oluche nni ha ji maka onwere onye ọ na-asa agwa enwe ebe ọ na-amụ ọrụ ọ na-asa abụ mmadụ ya na ya nwaanyị ha na-abụ na-alụ ebe ahụ. So ha wee bịa ka ha welu nni ya ka ha wechara ndị wee going back ka ha na-echighazi azụ wee si gbazi ụzọ si ebe na ebe ode post office road going to Ezu bridge to Mgbakwu that Purity road. Ha lutezi ebe a on the bridge and ndị Fulani kwụsị ya akwụsịba with that bụ ọkada power. N'abalị sọ n'efie yes ndị ọ na wuti ọkada apa si ha akwụsị onye ọkada si n'ọkwa ndị adịya n'ọkwa ndị ntọrị dị ha. So akwụsị ya kọmandi ha lituo ejide dati ụmụaka na-aba ahụ ụmụ nwaanyị na-abụ ụmụ obere ụmụ agbọghọbịa na-aba ahụ wee si onye ọkada ya ga-egote ha siga maka ha ji onye ahụ ebe ahụ. Onye ọkada ejebigote asị onye ọkada asị ya gbaba ọsọ kịta nwatakịrị agba ọsọ kịta ajụọ ya ajụọ ụmụaka na ya ejegote siga ahụ ka a chigata o wee jegota siga ahụ gota ha siga bensin gota ha Igbo na anwụrụ na ọtaba snuff ha na-akpọ n'imi gotacha ya wee kpụzie fa na-atọ ejebe. Mana onye mechin asị ọ bụ na ya gbaa ọsọ dịka ọ na-agwa ụmụaka ahụ oge ha nụzi ebe eji fa na ha si mgbe anya jelu igota ọtaba ahụ na siga na ihe ndị ọzọ ka ya gbaa ọsọ ajụọ ya ajụọ ụmụaka na-aba ahụ nya mere ya ji wee chigata azụ ajụ ụmụaka na ya wee chigata azụ ebe aha jebe ebe ahụ wee luo the next day madam ha wee chee ya ka ha nata etu ha si kwu. Ọ bụ na ha nata ha wee kpọba na fonu line agaghị aga o wee welu meshin ọzọ wee bịaba. Then ọ bịazi mụnwa na-anatazi ebe nje n'ugbo natazi efu ha ajụọ njụọ ha ka ezi nwekwara ọsị m na ọ dị mma ndị be n'iricha ọsị m bịa nso ọsị m na-ekwu ihe mee mụ na-ekwu ihe mee na ha kpọọ na line aga aga ya wee sị ka ha were ọkpụ agaba mụ na ihe ụmụaka kpọrọ na fon na-agba ya sị na ndị Fulani jide ha ka ha na-anata mgba ha na-atọ na-akpọ ha nọ n'ime ọhịa na-asị ha weta 10 million naira n'ọhịa ha ga-eweta nne na nna ha ga-eweta ha sị apa ha enweghị ego etibe ihe si achatọ. So wee mụ na gị ledi wee yiri wee jebe mgba pụta chọba ndị sekuriti nweta ndị sekuriti anyị na ndị sekuriti wee yiri jebe ndị sekuriti ahụ adịghị ahụ wabụ ọhịa n'anyasị ha nweta ebe ha paakị meshin ahụ ndị sekuriti were ọfịa nweta meshin ahụ
so nweta ebe ha pakịrị mechin ahụ ha hapụ ebe ahụ si na monitor dem ofu ya na ebe a na monitor ọpụpụ paapụ ya bụrụ medat mechin then chọgide ọbụna anyị nweta ha n'ụtụtụ ka ha bịaziri ka ha bịa buru ego. Okay, n'ụtụtụ ka ndị Fulani ahụ bịazi ka ha bịa buru ego anyị si anaghị ebute. Okay, ụnụ agwụgwọ fe n'oge ga-enyefe ego. Ha ebie ha ego. So ka ha bịazi ka ha buru ego ahụ anyị wetere onye ọkada na onye ofu sekuriti ihe nya onye mechin na onye ofu sekuriti ihe ọ bịazi eto buru ego ahụ onye mechin ahụ wee bịa ma bute ofu onye tụọ ya n'ala nye na ya nụba ọgụ onye nke ọzọ nọ second person onye nke ọzọ onye Fulani agba egbe gbabazi ọsọ onye sekuriti gbaba ya egbe ọ gbata ha ya ọ gbafuo jide nke ọ na-achị. Okay, so ha jidego ofu onye Fulani ha jideli ya ha jideli ya mbọsị ahụ enwere ka njọ bụ ha jidere data onye Fulani ahụ onye ahụ bụ onye Fulani exactly onye Fulani ọ da ha n'Igbo ọ dị ha n'Igbo and ọ bụrụ onye Igbo. Okay, mana onye Fulani ka ọ bụ ọ dị ha n'Igbo Hausa ka a sị asụba Hausa. Okay, ọsụba Hausa nsogbu azụ ilekwu etu a ka si wee nọjizi ebe ahụ ọnụnụ ọzọ ndị sekuriti na anyị na-abazi anyị na-aba na anyị atago afọ anyị go 2 days ebe a anyị eriho nri anyị aṅụrọ mmiri na-eso ya na n'ime ọfịa anyị na-aba so anyị wee naba so wee bute ha na-akpụsa ya na fon si anyị bute dat 10 million data ego ahụ ya ahụ ife anyị bụ. Okay, ọpọ na ụnụ ejidego ofu onye otufe ka ha na-akpọkwa na fon anyị. Yes, si kpọpụtara ha onye a anyị. Okay, so kpọpụta onye otufe ahụ ndị sekuriti ji and so wetara down 10 million ka ha wee uchi that 10 million naira ka ha wee release ụmụaka ha 3 people ha ji. Okay, so the security man wee na-agwa nya release onye ndị ha ji ka ha release nka ha si ha release wee si oke onye so si kpọpụta bandage na onwe mmiri dị ọsọ na ọ dị ebe a ha na-akpọpụta ka ha na-akpọta. Okay, ka afọ na ndị ka ha na-abịa okay, onye ka na-abịa ma by the way ya ebodo ụmụaka fonu ka ha kwuo okwu ka ha ma na ha dị ndụ so ụmụaka kwuche okwu ọ bụ na ha dị ndụ so ewesịa oke ha kpọpụtazie nwatakịrị ahụ ebe dị etu ha nwa kpọpụta onye nke a na-akọsa mmiri ka aha onye nke ka ọ na-akọsa mmiri ka ama na ha na ha sị mba na-ebugodo ụzọ hapụ onye nke ha ji so anyị wee natabazie ha sị anyị nabazie so ihe ọzọ nụzi bụ na ụmụaka ma na-akpọ na-asị m n'ọkwa mbọsị Mọnde ka enye ha lazi abụ na-ewetaghị ego ugbu a yes so anyị etigo gị emelugo ha arụ too much ha dizi week so n'abalị oge ha na-agbazi ọsọ a na-ezi n'abalị n'ezie asị na ya egbu ha nke nwoke agbapụ ọsọ gbakata chigha azụ si na ya gbapụ ọsọ ebe ndị a na-arụ. Okay, nke nwoke emega escape kwa gbaa ọsọ yes wee ruo na mmiri ahụ ochedo ya cross ocheta ụmụaka and nke nwoke ahụ o gburu egbu ocheta ụmụaka sị na ya na-alụ kịta anụ ajụọ ya eso ụmụaka na ọ na-achiatakwa azụ ha ka na-alakwa ụlọ ọ na-achiatakwa azụ bịa tie ndị aka n'alụ si aka ha gbapụ ụmụaka ha gbagido krọs mmiri anwa oge ha krọsụziri mmiri anwa ka ha gbabazikwa ọsọ lekwa ndị Fulani ahụ ejikwa ha n'ihu kpuchie akwa ha azụ wee tie ha unu ga-adị ndụ tichaa ha timelụ ha alụ wee kebe ife ụmụaka kịta ị ga-emelụ ha ebe then wee kpụzie wee nachiakwa ebe ahụ wee mgbe ahụ ọga dị ka ọ gaghị aga toilet bifo ọga ndị Fulani ahụ abịa ndị Fulani ahụ ajụọ nke nwoke si ya ha ga-egbu ya ka ha gbuo ụmụaka na-aba. Okay, ndị Fulani ahụ jụrụ that young boy o gburu si onye agbuo ha ka ha gbuo mmadụ ndị a na ndị a ke ndị ọ dị ya ka ha gbuo na ha igbu na mmadụ akwụghọta the boy wee si instead ha ga-egbu ụmụaka sugbuo ya nwa m si gbuo ya wee mma gbuwa ya isi gbuwa ya anya etu gboo ọ na-asị that Fulani man oh boy I say I get mad bukwe ya ọzọ so nwa m ọbara uju nwa nwaanyị kwuo ụmụaka ahụ kwuo ebe ọbara ju ha ahụ ha eyezikwa akwa ha dị alụ na ha na-amazi papa ha na-anyụ amịrị ka ha na-anyụ papa na alụ so agbuchazie mgbe ha na-egbuzi onye aka onye na onye isi ya jere enyo nsị bụ wepụta wee babara ha mba wee sị ha biko ọkwa ya si egwu n'onye a
Okay, only sife. Na ba ndo bela ahụ mba. Na ba ndo ahụ buru da young boy mba. Kwa si egwu n'onya. Ka ha ji wee gbu ya. Okay, ha egwu na ha bubezie. Wa kọma suzie ụmụaka na aba. Ha jikwa handcuff n'aka. Ha gbara ọsọ na anawa. Mana ndo security release go that onye ahụ ha ji. As na that boy amaghị how manage o ji wee chigata ebe a ha na the boy gbara ọsọ with handcuff. The funny man escape on Akando security. Yes, boss. Now my daughter na gba that funny man agent boss ya. Watch ya tapala zo ebe ha no with handcuff. With handcuff. Yes. We see how manage how manage. Okay. If I have first time only no na ndo funny na nso in this. Aha na-emeri even need distance ha na-eme. Okay, ha na-eme you are the first time or second time. Mba. Ha na-eme before ha na-eme ogologo ụzọ a na-atụzi egwu mmadụ ga n'ime ije ọrụ ime farm na atụzikwo ndị mmadụ egwu. Hey, if I na-eme na Anambra State. Biko no. Onye na-achị Anambra State biko ị ga-enebe anya n'ife a. Ọ dịgo too much. And ụmụaka ahụ nwatakịrị ahụ egburu tata ka kpọ na phone si na achọ ka egbute from mortuary. Ebu na be ya si mo nwe si na nwe ozi ego dị n'aka nwezi ego nju nwere ego nju mmecha unu ga-akpa account number unu people biko how many days ka ndị anọ n'aka ndị Fulani a how many days ka ụmụ nwaanyị na-aba ganụ ntị ụmụnne m Igbo ganụ ntị that young boy ifụrụ ha gburu bụ onye ọkada ka ọ bụ onye ugbene 2 years mana sọsọ ofu nwatakịrị nwaanyị ka ifụ na social media on kwado other girl and which is Magana hospital. I will meet them one-on-one. So, how not gonna hospital for 5 days? How not gonna hospital 5 days because Allah drofa ni hagamiga na kind of Fulani bela na ni baba Anambra State. Now okwu my bego jeji we after hanu no ogu may go treatment and everything may go mortuary money nkoza e ga drop and all if aka government ga bịanye aka mana papa ị ga-akpa account number go ị ga-akpa your account number Igbo account number gị n'isi okay nte nwaanyị ji nwere account number okay anyị gazere ụlọ ọgwụ that lady ga-akpọzi account number ya Amazon unu ga-esi wee help unu ise na help the family achọghị m ịkpọ their number because of for security this thing so if I ga-eji number na akpọ their account number mmejikwu the lady na hospital ọkpọzi account number enwezi help eme ga help biko do it they really need help unu afụghị ihe mere na Anambra State unu afụ what happened and ombo jirikwara onye Hausa ahụ onye Fulani ahụ ọ confirm na onye abụ complete onye ugwu ma bụrụ onye Igbo na medicine so biko no our governor please you need to do something about this ndị village ha dabazi ime ubi n'ime ọfịa akọzi nri ha na-atụzi ụjọ and ihe about the first or second time ihe rota na-eme n'obodo a ọ na-eme abụkwa mmadụ na-ebe mpọsị ahụ Sunday ahụ oh ha bụkwa mmadụ ifugo do you see what is happening nwaanyị bụkwa onye ọkada kwa onye ọkada ji ehota akpụ na-agba ya egbe ọda mgbe agbabazi ọhịa bụ onye ọkada ji ụlọọgwụ na teaching hospital onye ọnwa ebe ahụ look at what is happening nwere nwatakịrị si nata obodo oyibo ọfụ jecha ọka na ọjeje gotachi ihe na-anatazi pụta na junction ebe gala ọba eji ebe a ka ha na wee jide ọ bụrụ na ọgwanụ grass ya ọkụ akụwa grass ya akpọ that man kpọpa ime ọhịa ha gburu ya egbu look at what is happening in Igbo land that's very day that's very Sunday yeah. That's very Sunday kwa yes look at so this village no in fear because governor of Anambra State you need to do something about this sir please it's a very terrible situation what I will do right now I will go to that hospital because no this family need help the lady not a hospital ga akpa account number ya make una help them send the ego ha ga eji wele okay ha na phone account number so ọ ga-akpọzi account number because when children help because send them to that account number. I'm not trying to send from me, send to them. But this guy, in fact, I don't know what to say. This guy is a hero. No matter. This young boy, Ojimabu, and the guy, the first time had these people. That guy who blew na Bokada. Say na je gote hesiga. Ojekwa, on will opportunity to run away. But also on also, them akumu anya na abu. Kiri ha ga ku on return kwa back.
And after everything, about this young boy. So let me end this here. So sorry for what happened. I'll go to that hospital and I will